Ozo Ementaemeimo Ari to go. All and go. Ozo Ementaemeimo Akajiovu Igbo niile. Akajiovu Igbo niile. Bo Ozo Ementaemeimo Ari to go. Orutego. Orutego. Ozo Ementaemeimo Orutego. Ozo Ementaemeimo Orutego. Akajiovu Igbo niile one. Orutego. Oh ya na-eche. Ihe na-eme ka ekpe na-akpọ ya. Adi echi eze echi. Adi echi eze chara mu eze amu. Ozo Ementaemeimo. Akajiovu Igbo niile. Adi echi eze echi kamada na mu eze amu. Niile. Asim ugo buzela achaka ekwenu. Aya ha na-ekwu okwu. Ugo buzela achake. Akajiovu Igbo niile ala ndigo. Orutego nso. Orutego. Ya ndị ọdịnala, ndị Igbo.
the Nana soup. I'm not asking the hammer of the Nana. I remember the name. That's the hammer. I'm not a hammer of the Prince Chukwubuzor Mbah, Ozo Ementaemeimo.
Nigeria Limited. Eze Aguleri Nigeria Limited.
ihe na-eme ka eko na-akpọ ya ihe mere ka ekwe ji akpọ gị Akajiofor Igbo niile Akajiofor Igbo niile Akajiofor Igbo ndị na-eme mmemme ọdịnala Igbo anyị Akajiofor anyị nabatara unu Akajiofor Igbo and his entourage Akajiofor Igbo and his entourage anyị si unu nọ Akajiofor Igbo niile Orland go wuchiele Ozo Ementaemeimo awuchigo yara ndị ọdịnala Igbo niile onyeisi ndị ọdịnala Igbo niile bụ Nze Obialọ ha awuchigo lee ka ha na-abịa Ozo Ementaemeimo awuchigo ya bụ Ozo Ementaemeimo ọwụchigala nke Onwa yara ndị ọdịnala Igbo niile Akajiofor Igbo niile awụchigo na be Onwa
Ana amụkwala eze amụ adị achi eze echi. Ọ ihe na-emekwe ka ekwe na-akpọ ya. Ugobuzu ekwe nlachake. Ọ ihe ka anyị na-ekwu okwu ya. Ha wuchigo. Ha wuchigo. Ndị ọdịnala nnọọ nụ. Ndị Igbo nnọọ nụ. Anyị anabatago unu. Labụ ọnwa loko ụbọchị keta. Anyị na-asị udo dịrị unu. Ọnwa na ị na-eti eti. Anyị na-asị ọnwa udo dịrị gị. Àwọn gbọ́dọ̀ yege n'ege, a sì dọ́dọ̀ yege. No. Akajiofor Igbo niile. Ozo Ementaemeimo. Ana amụ eze amụ adị echi echi. Ugobuzu elachake. Ihe onye na-eme ka ekwe na-akpọ ya. Asị m na ị ga-adị. Ị ga-adị, ị ga-adị. Ọ ga-adịrị gị la mma.
Ozo Ementaemeimo. Akajiovu Igbo niile. Akajiovu Igbo niile. Ozo Ementaemeimo.